Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekene m unu wee na-asị nke onye chiri ya zelu. Afọ m bụ Nnaemeka Ilenunachi, mana ife ji wee mara m bụ riwe akụ. Ebe anyị nọ tata bụ na ọnụ orie na Amaechi Ọkụ n'anụ Enugu steeti. O nwere nnukwu nwaanyị bụ ada Igbo anyị nọ na nke n'ụbọchị tata. Nwanne anyị nwaanyị, biko anyị na-ekene gị. Ọ ga-amasị m ka ịgwa ụmụ Igbo onye Igbo. Ekenakwa m ọfụma. Ndị mụ na ha nọkwa tata bụ ndị ikoROtv. Afa m bụ Chinwemmeri Ikechukwu, onye ụnụ ma na igwe Facebook dịka nwaanyị Amaechi Ọkụ n'anụ. Dibịa nwaanyị ka m bụ, na ana m emekwa n'ihe mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Okay, anyị na-ekene gị. Ekene m onye ọbụla ọfụma. Okay, anyị na-ekene gị nnukwu nwaanyị. Biko, isiokwu anyị ji bịa tata bụ ọgbanje. Anyị chọrọ ka anyị maka ife bụ ọgbanje, maka na ndị Igbo so nọ akọwaluo egeluo. Mana tupu anyị na-aga n'iru, biko gị bụ onye ma na-ekiri anyị, kabarụ ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi. Anyị nọ na Facebook, anyị nọkwa na Instagram, nọkwa na YouTube. Kabarụ ka ị na-esonye anyị, maka nọ na ikoROtv network ka a na-ekwu okwu gbasara omenala Igbo, ife ọbụla gbasara omenala Igbo, ọdịnala na asụsụ Igbo dịgasị iche iche. Ọ n'ebe a ka a na-ekwu ya. Ekenekwa m unu. Nwanne anyị nwaanyị, anyị na-ekene gị wee na-asị ife dị gị mma dịkwachi gị mma. Biko, ị nwere ike ịkọwara anyị kedu ihe bụ ọgbanje? Ya bụ ihe a na-akpọ ọgbanje, okwu akpụ n'ọnụ. Ma onye gịnị abịara ikwu ọwụcha elu gị ọgbanje. Ọgbanje bụ n'okwu Igbo onye na-agba nje. That is, abịa ịtụgharị ya na bekee sị gị he or she who comes and goes. So ibe n'ebe anyị fụ na esowe ka ya bụ okwu si wee dị, fụ na anyị ncha niile bụ ọgbanje. Maka na abịa gbaba afa n'isi anyị n'ofu n'ofu, fụ na anyị ncha niile n'ebe a abịago ụwa about 3 times 4 times and even more. Ịghọta, ịfụ na anyị abịago rie nne. So ịfụ na anyị ncha niile bụ ọgbanje nwanne. Mana e nwere ihe na-eme ọgbanje ọ dị iche na ya bụ ihe o ji wee bịa ụwa. Ihe ụwa ha na-adị iche, akara ụwa ha na-adị iche. Ana ịbịa nene ihe dị, ihe omimi dị n'ọmụmụ ha, ọ na-adịwa iche. Akụkọ na-esokarị ya, maka na ihe ga-akwụsịwu ha wee bata ebe a erika. Okay. Maka they are always on a mission. Ozi ka ha na-abịa. And o dipendekwanụ n'ihe ha bịara ime. So ihe eji wee marụ ha erika. Ọgbanje bụ onye na-abịa wee na-apụ. Okay, onye na-abịa ụwa ọpụkwa. Okay, ya bụ ọgbanje. Na-echitekwa. Okay. Ya bụ ọgbanje. And ha wụ special children, ha na-apụ iche. Okay. Site na ụmụaka ndị ọzọ. N'oge ụmụaka, ị ga-afụcha the different signs. From mgbe a rịdị ime ha ka ị ga-eji wee malụ na nwatakịrị ya na-abịakwute gị dị iche, na ọ pụrụ iche from ụmụ ndị ọzọ ị na-amụ. Okay. Ka ị ga-eji wee ma na ọ dị iche. From oge ahụ o pekwara mpe ka ị ga-afụ agwa ọ na-akpagasị. Ị marụ na onye a na ọ bụchaghị mmadụ ibe gị. Okay. Na ihe dị iche dị ebe ọ nọ. Okay. Asịkwa m ka njụọ, kedu agwa anụnwa si na a na-agba dị iche iche? Kedu ka esi ma, kedu ụdị ka agwa bụ ihe anwa? Kedu ka esi ama na onye bụ onye ọgbanje? Kedu agwa ọ ga-abụ nwatakịrị kpawa ewe mara asị na onye bụ ọgbanje? Mana asị nwatakịrị kwuo okwu amara mgbe a mụrụ ya. E nwere ụdịka okwu nwatakịrị ga-agwa gị, inene ka ị mara ụdịka nwatakịrị. Ọ bụrụ kịta ihe mebichago, mana kịta ihe emebichago, Igbo a nọzi ka o si wee nọrọ. Mgbe enu ba anọ ọsa ba amụọ nwatakịrị eje gbaa afa, mara ụdịka mmadụ ọ bụ, mara ihe ọ bịara ime n'ụwa, maka na onye ọbụla bịa n'ụwa nwere ihe kpọtara ya. Okay. So agba afa dị na amarụ kedu ihe mere nwatakịrị a ji wee bịa, kedu iyi ụwa ya, kedu ihe ọ bịara ụwa ime. Mana kịta ọtụtụ mmadụ amazi ihe anọzi bụ mgbe eji wee fụwazie ihe ndị ahụ ọ na-emepụtagasị. Wee sịwa hei na ọ dịbụkwa ụta dị ona, na ọ na-emebụkwa ona na-eme ona. And ụfọdụ ndị kịta ga-akpọrọkwa nwatakịrị dị ụta ojewe deliverance, eje mechiwe ya mewe nke a mewe nke ọzọ.
mana mgbe enu baa nọọsụ ọ na-abụrụ nwatakịrị ahụ tupu ọ kpawade agwa ha amago etinyewere ya ewu onye ga na-agbaziri ụzọ na-egosi ya merụsio na ọ mara ihe ndị o kwesịrị ime mara ka ọ ga-esi wee ebe ndụ ebido gbaziwere ụzọ n'oge ya bụ oyiyi o ji wee pụta ụwa maka na most times ha na-abịakwa inyere mmadụ aka depending on mission ha na-abịa inyere aka ụfọdụ bụkwanụ ka abịa nye gị ụgwọ ọrụ ịrụta mana ihe m chọrọ ịghọta bụ kedu o nwere agwa inwe ike ịgwa nwaanyị dịka nwere agwa ihe akpọnwụ afa ọ ga-abụ na ka ndị mmadụ mara na onye na-akpọ ụdịka agwa bụ ọgbanje. Mgbe nwatakịrị pụtara ụra n'ụtụtụ sị gị na nne maọbụ nna na ọ na-efekwa na-efe na nrọ maọbụ na ya na-egwu mmiri na nrọ maọbụ na enwere ụmụaka ntakịrị ọ na-afụ onwe ha nọrụ na-egwu egwu na-aracha sweet maọbụ na-eme ihe dị agha na nrọ maọbụ na ha na-eri nri maọbụ na ha na-egwu mmiri maọbụ nwatakịrị ya na-ararụ ọ na-ekwu okwu mana asụsụ ọ na-asụ gị wada aghọta ya kọsi ya ọ na-asụ abụrụ asụsụ nke maketa ya bụ asụsụ ndị gboo ancient language ị need ịma the height of ebe ị nọ na mmụọ ịghọta asụsụ ya gbata na-asụ anọsụ ha na asụsụ ahụ efi o take off ụfọdụ ahụ ha eju oyi maka na gị na ha nọrọzi onye na-amara ụdịka nwatakịrị o nwere ike ọ jee mụọ ya na that condition ebe ahụ ya jiri oyi o buru ya je yi esi n'ọgwụgwụ so enwere different sometimes ha nọrọ and most times ọtụtụ mgbe ka ọ na-abụ ha pụta ha nọrọ sọnsọ ha na-egwu egwu ịda afụ ndị ha na ha na-egwu egwu ha na-egwu onwe ha okwu ọ na-ekwu okwu agwa onwe ya okwu maọbụ nọrụ n'ugegbe ndị bekee na-akpọ miro na-asụtọ agwa onwe ya okwu efu ya ọ dị very happy gị wada afụ ndị gị na ha na-ekwu ndị ya na ya na-ekwu mana ya ama ndị ya na ya na-akpa biko ọgbanje anyị nwa ọwa asụsụ Igbo ka ọ bụ ọgba nkọwalụ gị n'Igbo ya ndị na-agba eje ndị na-agba nje ndị na-agba nje kwenye asụsụ Igbo ka ọ bụ nje bụ na ịga ije ma njem on the word njem nnukwu nwaanyị ma na ịbịa na ọgbanje anụ dịka mụnwa si anụ na dịka mụnwa si afụ ọgbanje na-adịkarị ọ dịka ọ na-abụkarị ife ụmụ nwaanyị ịmagụ mgbe ọbụla a sị na mmadụ bụ ọgbanje n'anya ọ bụrụ na nwaanyị nwoke ọ na-abụ ọgbanje nwoke na-agba nje nwaanyị na-agbakwa nje maka na ihe a yi bụ anụ arụ ọgbanje amara ka ịbụ nwoke ka ịbụ nwaanyị ihe amagụ na-ediri ka ozi ọsọkwa gị jiri arụ nwoke pụta ọsọ gị jiri arụ nwaanyị pụta nje ka ị bịara ịgba nnukwu nwaanyị ajụjụ ọzọ wee bụrụ kedu o nwere aja a na-achụrụ dịka na nwatakịrị bụ ọgbanje ịmagụ dịka isi kwuo n'onwe na ọgbanje bụ ndị na-abịa anwụ ndị na-abịa na o nwere omenala nwere ike ime ma ọ aja nwere ike ịchụ ka onye ahụ ghara ịnwụ ịmagụ ka kwụsị onye a ka ọ ghara ịnwụ ọgbanje abụrụkwanụ sọnsọ ndị na-awụ ekwa ndị na-abịa n'anọ mana o dipendị ndị awụ na-abịa n'anọ bụ ndị nọ on a mission to heal cause ha na-ewe special gifts ụfọdụ n'ime ha na-abụ ndị mkpọrọgwụ ụfọdụ n'ime ha bụ ndị dibịa ihe na-afụcha ụfọdụ n'ime ha bụ egwu ka ha na-agụ ndị na-eti egwu ụfọdụ n'ime ha bụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ ha ịfụ ha na akwụkwọ nọ n'ime ọfịa a na-akpakọrịta ụfọdụ n'ime ha ịfụ ha inspiration egwu bụ nke ha arụ ha niile bụ egwu ụfọdụ bụ sọ ọgbụgba ka ha ma agba ụfọdụ dipendịrị ebe akpọrọ oyi oku ụfọdụ n'ime ha bụ enwere ike just ejiri mmiri wee gwọọ gị ọrịa o wee bụrụ oyiyi o ji wee bịa ụwa so ha na-enwe different gifts ha bụ special breed and another thing ọzọ dịkwa na ya bụ abịa na ndị nke na-ana sometimes ifu na-ezi ha ka abịa tọmenti ada family because na enweghị ihe ha mete wee sị ka ejiri ihe a wee mee ha ụfọdụ n'ime ha bịa in a family enwere ike ọ bụrụ onye mebie onye tere ime asị ka emee ka ọ mara ụfụ nwa ọ mụọ ya ọwụrụ maọbụ na-ewe ihe dị family mete ịmago okike achị ihe ha ntaramahụhụ dị na ya eziekwa ofu ka ọ bịa a na-ewere ike nke na-akacha njọ bụ ndị nke Canada nọgide
ha nọrụ nnọọ ara na-atọ gị na iji nwa okay o ruzie mgbe ị ga-emezi ya bụ nwa enjoy ọ naanị ike ebe ike mebi o mechere owu ya ọ na-aga skuul ị na-azụ ya na skuul ọ na-aga nnọọ o ruo graduation ọ gbabiri wuo ma ọ bụ ọ na-eto nnọọ ụfọdụ ọ bụrụ mebi onye nke nwaanyị ọ na-eto nnọọ ọ nụọ di ọ na-amụpụ nwa ọ bụrụ ka ihe ụfụ ahụ wee weta ana ịbịa nenewe nwoke ahụ nụrụ nwaanyị ahụ mụrụ nwa ahụ nwụrụ awụ ịbịa mgbawali afa ifu na-enwe ihe o meta mere eji wee mee ya bụ ihe fụkwa na mebi na ya na famili ahụ ọbịa maka ndị niile na-emiti n'onwe nọ na kịta gị na ha fụbugo ifu na-ewe ihe jikọbu ha bifo ewee zi ya ka ọ bịa chetara ha ya bụ ihe ha mekọba so famili anọ ya hapụ ha na mwute hapụ ha n'iru uju hapụ ha na arụ ụfụ ọ bụrụ ihe ọgbanje na-eme then sometimes ekwa ndị nke ga-abịa ebe atọ ha ụtọ ịnọ ọ bụkwa na mebi na ihe ha bịakwa bụ ka ịta mmadụ afụfụ ha rute ụwa tọbazie ha ụtọ ha chọọ ịnọ agbata ụdị ihe a n'afa ihe a ga-eme bụ na ya bụ omenala dị na ya bụ iyi ụwa ọhụrụ ajụ ese malụ ka a ga-esi wụgharịa ya bụ iyi ihe ọ ga na-ayọzi bụ arịrịọ na ọ chọkwara ịnọ n'ebe ọnọdụ ya mma na ndị anọ adịrọzikwa n'otu ha dịbu na ọ bụ na ọ mara izi na-eji wezie na nke ndị ahụ na-achọpụta ya na ha adịrọzikwa n'otu ha dịbu na ha echegharịgokwa ịmago ihe ndị bekee ga-akpị ya karmic debt na ha emerọzikwa na ahụ na ihe adịgo mma so mgbe ahụ ghara ya bụ ime ya bụ ihe fụda pesin ọnọrụ daalụ nnukwu nwaanyị mmadụ nwere ike ịbụ ọgbanje na ọmahụ ịmago na mmadụ nwere ike ịbụ na mmadụ bụ ọgbanje ọmahụ na ọ bụ ọgbanje na mmadụ ga-abụgo ọgbanje na ọ mara mmadụ ga-abụgo na ọma mma daalụ ịma na o nwere mgbe anyị na-eto ịmago na anyị na-ekiri ife onyonyo Nollywood ịmago ma mgbe anyị na-aga akwụkwọ a sị ha na mmadụ bụ ọgbanje a sị gị gaa natanakwa ya ihe ọbụla o ji n'aka dịka maọbụ sweet maọbụ biskit na ị natakwa ya na ị ga-esokwere na ị ga-abụkwa ọgbanje ụdịka ife ahụ ọ dị ụdịka ihe ahụ adịghọ ihe a bụ ihe ndị Nollywood ji mebichaa ntọala ewe na ụfọdụ omenala ndị anyị wecha ịma na ihe mmadụ amara karịrị ya so na nwa ọgbanje ya egi ihe narị ya rie o meghọ ga-ebanye n'otu ya gị na-esoghowo ya ụwa so iburu oyi otu ya so o nwere ihe dịka ụdịka ihe adịrọ ihe ahụ adịrọ chacha nnukwu nwaanyị anyị na-ekene gị biko kedu ebe dị iche iche ndị ọgbanje na-esi wee abịa ụwa ọgbanje dịka ha si wee dị ebe ha na-esi abịa ụwa na-adị iche iche ine anya n'afịa na-anọ ewe n'ala Igbo efu na ha wekwa manifestation ha wee physically anyị na-afụ anya ịbịa na eke anyị n'ebe anya n'anyanwụ na-enekwa ya na mmiri maka na anyanwụ na-eke eke nọkwa na mmiri eze nwaanyị mmiri ji eje anyị n'ebe anya n'ori anyị n'ebe anya na mmiri ịna anya na-afọ anyị afụ aja anyị enekwana anya na nkwa ya afụ ikuku so ebe ndị ọgbanje si abịa dị iche iche ụfọdụ na-esi n'anyanwụ abịa anọ ụwa ana ndị a na-esi n'anyanwụ abịa ụwa ha na-enwewa healing ha na-agwọwa ọrịa ha nwekwa ma destructive tendency ọ ndị nke a na-anakarị n'ike they come for destruction or healing maka na onye ga-agwọwu mmadụ ga-egbukwa mmadụ then ị na-anya na ndị a si na mmiri abịa ọ ha wee imirikiti bụ ndị ọgbanje maka na ụwa anyị bi n'ime anyị na-efu na ihe niile bụ mmiri 70% of ebe anyị bi bụ mmiri so ya mere ọ dị ka ọgbanje niile na-afụ onye nke ọsị gị na ọ bụ onye mmiri onye nke ọsị gị na ọ bụ onye mmiri onye nke kasị na mmiri ihe nọ na mmiri erika ndị si na mmiri abịa uwe erika maka na mmiri ebuka ịbịakwa n'ebe mbụ gịwa bụ mụ na gị na-ekwu okwu si wee bịa ụwa efu na ọ na-akpa nwanne gị na mmiri ya tiwa tupu ọ sị gị n'ime na-eme ya ọ mgbe mmiri ya gbawa ka ọ sị gị n'ime mewere efu na ọ na mmiri iweta nwatakịrị amụrụ ọfụrụ kịta tinye ya na mmiri ogwube mmiri maka na mmiri ka ọ na-egwusi nso bidoro ịfọ so ọ dịgo used to mmiri so ndị na-esikwa na mmiri abịa na-ebu ibu ọgbanje dị 160 bụ mmiri then the other 4
i nwere ike ikesa ha ofu onye ga-esi ukwe n'ebe abụọ wee bịa depending ihe ọ bịara ime ana ndị asikwa na mmiri ọha bụ ndị a na-ejikwe mmiri agwọ ọrịa ọha na-arụ ọrụ ndị otu arụ ọrụ mmiri dị na-abịakwa na ndị si n'aja anị efu ha ihe niile gbasara aja anị ihe mkpọrọgwụ na mkpa akwụkwọ na-amakarị ha ha na-enwekwa connection to mmiri maka na ọkwa iruo na ana mmiri efukwa aja anị dị na-abịakwa na ndị si n'ikuku ọha bụ ndị a na-agụ egwu ndị na-agụ egwu ọha na-agụ egwu arụ ha niile bụ egwu maka ha ji ikuku eje the movie ihe ikuku na-eku kete na-anụ egwu ka ha nwa na-anụ just ikuku a na-eku ezugoro ha iwe inspiration na-achọpụta ofu egwu ha ga-agụ ya na o nwere ihe jikọrọ ikuku na egwu egwu ji ikuku eje ndị ọzọkwa na-agụkwa bụkwa ndị mmiri ha na-agụwakwa egwu mana ha gụrụrọ ka ndị ikuku daalụ nnukwu nwaanyị biko kedu ife mere ndị ịbịa n'obodo anyị taata kedu ife mere ndị mmadụ ji afụta ọgbanje dịka ife jọrọ njọ ịmagwụ na asị gị na mmadụ bụ ọgbanje ịmagwụ na a na-afụta ya dịka ihe dị njọ kedu ihe kpatara o ji dị otu ahụ cheta ihe ịgwa bụ maka Nollywood ọkwa ha bidokwara ihe ndị ahụ sọnsọ memory ndị ha pụrụ anyị bụ ndị the bad ones sọnsọ ya ka ha na-adaje lift o asị gị ịmago kịta onye ọbụla ịkpara aka ọ sị gị na ọgbanje bụ nwatakịrị amụgoro ugboro ịtọ ma ọ bụ ugboro ịnọ na isite n'iyi ama aka ọ na-esitekwa ọzọ ịmata na ọya wa ya bụ the only memory anyị wee of ọgbanje dịka ihe ndị anyị na-akọ ebe a tata most people ama nchetakwa na ndị nke ahụ bụ ọgbanje sọnsọ ndị ha ma bụ ndị nke ahụ na-abịa ha wụọ ndị nke a na-abịa ha wụọ sọnsọ ya ka ha madebe si ịkụzi ọgbanje ọ dịka ihe ọjọọ ndị ọzọ na-afụtakwana ya nọọ ikirie fiimu ndị Nollywood ifu nwatakịrị asị gị na ọgbanje evil child ebido akpọrọ ya jewe deliverance asị na ọ na-eme nke ọ na-emebisi ihe n'ụlọ ọ bụrụ ya bụ dị ihe ahụ a na-akpọ negative programming program go mind anyị na ihe a adịrọ mma akwado asị wee esi wee bịa gwa anyị na ọdịnala anyị dị njọ na ọka ijebezi ụka dasị wee ka esi ka wee program anyị na ọgbanje bụ ihe ọjọọ anyị eburuzie ya n'obi so is a kind of na ha destroy go the narrative sold us a new story ọ bụrụzie sọnsọ nke a bụ ihe stiki that's na onye nọrọ ọgbanje sọnsọ ihe dị ya n'obi bụ nọọ onye ọjọọ n'ọnwa ọjọọ maọbụ nwa dị possessed asị gị na ọ dị possessed chefuo na anyị ncha niile dị possessed nnukwu nwaanyị ịma na asị na oge ụfọdụ a na-asị na ife ọbụla nwere uru nwere ọghọm ọ nwere ọghọm dị na mmadụ bụ ọgbanje n'ime enwerekwa na ọghọm m fụrụ na ya maka na onye were ọghọm ma anọ onye a gwara na ọ bụ ihe dị otu a maọbụ onye na-amara onye ọ bụ ọ na-ata afọ dị n'ime ya maka na otu anyị nọ ịbụrụ ọgbanje pụtazie ebe a mebezie ihe ọzọ maọbụ ijebe deliverance ka a chụpụ gị mmụọ ọgbanje n'ime which is not possible ndị otu ga-apịa gị ịtarị ịsaịn ya contract enye gị ọlụ ị ga na-arụ ihe saịn till ị hapụ that company and company ọgbanje bịa n'ime ya bụkwa n'ụwa mụ na gị na-abụbini ya ọ saịn ya ihe bata ebe ọ ga-alụgide ihe wa ọ bịara tupu na ọ rụrọkwana ya ọ na-anata ntaramahụhụ dị n'ime ya maka na ndị o kwesịrị ịbara uru ndị o kwesịrị inyere aka ọ bụrụ na ha dị eweta enyemaka kwesịrị ya na owu ya ma ndịkwanụ hapi ọ bụ ije na-afa ya onwe gị ije kpachacha faya n'ụlọ ụka pụta afayawa gị different areas nke gị kọsọ ihe ị gwara onwe gị ihe onye kpebiri wee bịa ụwa daalụ nnukwu nwaanyị kedu ndụmọdụ ị na-enye ndị na-ekiri anyị dịka ndị nwụgo ebe fajere agwa ha na ha bụ ọgbanje ma ọ bụ ndị bụ ọgbanje na mma ha kedu ndụmọdụ maọbụ ka were okwu ị na-agwa ha dịka onye ma ife dị na ya ndụmọdụ na-enye ndị jegolu ebe dị agha agwa ha na ha bụ ọgbanje maọbụ ịfụ different things ị na-eme experience na ndụ gị dịka ikwu na mbụ ọ bụrụ na ihe ndị a na ị na-emechi experience ịmalụ na ịbụ ọgbanje
ihe dịịrị gị wee nabata onwe gị dị proud mara na ihe a bụ onye bụ ịchọ always nene area ebe ezi gị ka ije yelụ ndị mmadụ aka ka ị na-enyere ndụ aka ije na-enyere ndụ aka ka ndụ nke gị wee dịrị gị ka ị wee wee udo na ndụ gị maka na onwe anyị bịa ewere ihe dịcha mkpa karịrị udo obi. Nnukwu nwaanyị, kedu ndụmọdụ ị na-enye ezinụlọ bụ na famụrụ nwa agbụrụ ọgbanje? Kedu ndụmọdụ ị na-enye ezinụlọ dị otu a? Ndụmọdụ na-enye ezinụlọ dị otu a bụ na agwa unu na nwa unu bụ ọgbanje, ihe unu ga-akaba arụ chọba bụ ụzọ a ga-esi wee gbaziere ya ụzọ, chọta akara ụwa ya, kọnektia ya, o mebe ihe o kwesịrị ime, udo adịru unu, ngọzi sokwenye adịkwa na ezinụlọ unu. Onye akpọzi na ịnụ na nwa gị bụ ọgbanje kpọrọ ya jewe deliverance. Ihe na onwe gị ka ị na-etinye na nsogbu, na-etinyekwu ma ya bụ nwatakịrị na nsogbu. So ọka mmanụ sọpọtụ ya nkwado kwesịrị, nkwado ọbụla o kwesịrị iweta from you dịka ebe onye o si n'aka ya wee bịa ụwa dan ime ndụ ya ka ọ dịrị ya difficult, inyere ya aka ka ọ na-eto, mata onye ọ bụ, matakwa n'ihe ọ bịara owe ime wee mebe ya bụ ihe ka udo wee dịrị ya. A na-ezinụlọ dị otu a na-esikwa n'aka ya bụ nwatakịrị agọzikwanụ ha. Ọ ya bụ ndụmọdụ nwe ka ha nabata ya na ọ bụghị ihe ọjọọ ya ga-akaba arụ bụ ka ha mata ụdị nke ọ bụ, mara ka onye na-ana n'ike ayọbana ya na ọ bụ na ọ ga-anọ, ma ọ bụ na ị nọ na-atọ ya ụtọ eje dozie ya ọ nọrọkwanụ. Anyị na-ekene gị nnukwu nwaanyị na ohere nke ị nyere anyị n'ụbọchị taata. Anyị na-ekene gị ọfụma wee sị na anyị na-agị ka anyị anọkụkọ mbọsị ọzọ, maka na ndị Igbo si na ụzọ dị mma agaghị ugboro abụọ. Ekene m unu Igbo ndị ọma na-ege ntị. Unu anụgonu ife isiokwu anyị ji bịa taata, ife akọwara n'ime ya, maka na ndị Igbo si nọ akọwaluo egeluo. Nwanne anyị nwaanyị enyegwara anyị aka wee kọwaa ife dị n'ọgbanje. Ị nwekwara ohere ịjụ ajụjụ, jee na ngalaba nke onye kwuo uche ya nke ndị oyibo kpọrọ comment section. Onwe onye ọbụla ị chọrọ ịjụ banyere isiokwu a nke anyị ji bịa taata, ị nwere ohere ịjụ ya, maka na a sị na onye ajụjụ anaghị efu ụzọ. Mụ a na-asị biko kwunu kaba arụ na-esonye anyị na ngalaba iji agbasa ozi, maka na ọ n'ebe a ka a na-akọwa ife ọbụla bụ gbasara omenala Igbo na ikoROtv network. A na-akọwa ya ọfụma. Kaba arụ ka ị na-esonye anyị. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram. Na-esonye anyị maka na a sị na anyị kọma mere ọnụ ka ọ gbaa ụfụfụ. Ekenekwe m unu. Cheta na aka m bụ nwanne unu nwoke bụ Nnaemeka Elu-na-chi, mana ife jiwe mara m bụ Riwe Akụ ka ọ dị. Ndewonu ndị ọma na-ege ntị, ebe anyị nọ bụ n'igwe ndị ikoROtv ihe onyonyo. Aha m bụ Chiwemmeri Ikechukwu, nwaanyị amechi ọkọ na-anụ mmiri ewu ilo mmiri ọcha. n'ikoROtv ka anyị nọ ebe ọ na-akpọtụ. Kiriwe na ikoROtv, ebe a ka unu ga-anọ n'ihe niile gbasara ọdịnala na omenala Igbo. Ebe a ka ọ na-akpọtụ, ebe a nọ, ebe a bụ ejeta agwụ kpọmkwem.